Hello? Ekwe ka ibe akwa. Ka ibe kwa nakwa gịnị mere? Gịnị? Ụgwọ nwa skul gị? Mpa gị? Gịnị mere mpa gị? Na gịnị na kwụsịrị ọrụ? Na gị bụtụrụ fakọm? Olee kwụsịrị ọrụ na gị bụtụrụ fakọm? Ụgwọ nwa skul gị ego ole? $75,000. Ụgwọ mpa gị kwa na ego ole ka kwụrụ ya emoni? $15,000. Ya only 1 month ka ego mpa gị ji $15,000 na $75,000. Ele ihe ọ ka gawunye na akwụkwọ nwa gị. Kenyi ni ka o ji ka ọ resepụrụ na enyere ya akwụkwọ ịkpụ na skul ma ọ kime ọzọ. Gịnị? Unu ji eri nri. Ama m na ahụ nọ. Ayọsọ bịa Amerịka ọhụrụ na nnukwu ebe a dawa ahụ ekwu ihe mbịa ahịhịa ekwu ihe mbịa ebe a ngwegwe nwechekwazị m ri ezigbo nri ahịhịa m ta ụzọ enye m ahịhịa ma ata kpacha ahịhịa ma ata n'ekume mmụ nwanne m odimemere m ego ọnwụ mmekpere ka m mụta ọrụ na share company here in America. Yeah, play hard, do fast now. No. If I get money, if I get work in a share company here, I will take care of your school fees. Yeah, keep praying. Don't worry. Just 1 year. You know, because Mom nggak double mom dari akhir mana sih dia sih ini kan mana yang dia kebumen mami yang gue mau ubah tapi yang itu dia apa mata itu dia ini apa ini kalau ada cek pamer kalau ada begiak kami kena ya kan dia after na fuku ya yang gue kerja kau mungkin mau yang nggak bakal kerja what is it? Double more now, no, what was more. But you should work on my respect dia yang tedas. Apa tu ibu bagi bawa lah. Orang nak beli juga bala. Beli ke mabi bo. Yang dia dengan nusuk ibu yang wanya bawa kafe jauh fumoral. Ini noni punya kenal ibu. Ibu noni moyang no. Noni blues bang kenal ibu. Nak kisah dah cekik ibu bawa kafe yang ngefo, fe. Ni dia dengan. Bom la moni bele bala mai hoje ga mesa dare ko mas ku je ya na la show no dinero asu no ma respect na be ndi de no ke fo kwa na ye klase mu amu na ko no che no ma he chema nkpari unu ji inu ego unu nwe bogo ma block le nombe block or you can I hold because my brother, because subscribe to my YouTube channel, have a marker. Subscribe to my YouTube channel, please. You know, because subscribe to my YouTube channel, Bobbish Comedy, please. I beg, one land no, because. Thank you so much. God bless you.